Iri is 10. Iri is 10. Hi guys, welcome back to my channel. My name is Queen and I'm popularly known as Igbo with Queen TV. In this channel, we teach Igbo language. In this channel, we learn how to speak Igbo. We learn how to make sentences in Igbo language. We make it easy for you to learn how to speak Igbo language. In today's lesson, we are going to be learning how to count 1, 2, 3 in Igbo language. We are going to count it from 1 to 20 in Igbo language. If today is your first time watching me in this channel, please do not forget to subscribe and click on that notification bell so that anytime I upload a new video, always be the first to see it. Let's start. Otu. 1 is Otu. 1 is Otu. 2 is Abuo. Abuo. Abuo is 2. Abuo is 2. Ato. Ato is 3. Ato is 3. Ato is 3. Ano. Ano. Ano is 4. Ano is 4. Ise. Ise. Ise is 5. Ise is 5. Ise is 5. Isi. Isi. Isi is 6. Isi is 6. Asa. Asa. Asa is 7. Asa is 7. Asato. Asato. Asato is 8. Asato is 8. Asato is 8. Itolu. Itolu. Itolu is 9. Itolu is 9. Itolu is 9. Iri. Iri is 10. Iri is 10. Iri is 10. Now let's start from the beginning. I'm not going to be counting in English. I will count in Igbo. Otu. Otu. Abua. Abua. Ato. Ato. Ano. Ano. Ise. Ise. Isi. Isi. Asa. Asa. Asato. Asato. Itolu. Itolu. Iri. Iri. Now let's start from 11. Iri na otu. Iri na otu, which is 11. Iri na otu. Iri na otu. Iri na abuo, that is 12. Iri na abuo. Iri na abuo. Iri na ato, that is 13. Iri na ato. Iri na ato, that is 13. Iri na no. Iri na no, that is 14. Iri na no, that is 14. Iri ni ise. Iri na ise, that is 15. Iri ni ise. Iri ni si, that is 16. Iri na isi. Iri na isi. Iri na sa. Iri na sa, that is 17. Iri na sa. Iri na sa. Iri na sa. Iri na sato. Iri na sato. Iri na sato, that is 18.
iri na asatọ, iri na itoolu, iri na itoolu, that is 19, iri na itoolu, iri na itoolu, iri abụọ, iri abụọ, that is 20, iri abụọ, that is 20, iri abụọ. Now let's start from 1 to 20, not in English but in Igbo. Read with me. Otu, otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ. Let's start again. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ. So guys, I want you to go and learn how to count 1, 2, 3 in Igbo language. You can go and rewatch my videos, the ones that I made 1 to 30, 1 to 50. You can go into the video, you watch it and enjoy it, learn how to read 1 to 10, 1 to 20, 1 to 30 in Igbo language. Very easy. It's not hard. So guys, we stop this video here. If you like and enjoy this video, please do not forget to give me a thumbs up, and don't forget to subscribe and click on that notification bell so that anytime I upload a new video, you always be the first to see it. See you guys in my next video. Bye.